Igbo ndị ọma bụ igwe na nke onye chiri ya zere. Ọ ka bụkwa n'ihe ọmụmụ gbasara ọtụtụ ụmụ ihe ndị anyị na-enweghị ike ịkpọpụtanwu n'olu Igbo. Ya bụ ụmụ ihe ndị anyị na-ada akpọ n'olu bekee. Anyị shi ịkpụ ya, anyị akpọọ ya n'olu bekee. Anyị agaghị ama na enwere ihe a na-akpọgasị ha n'olu Igbo. Ya bụ nke anyị ga-eleba anya n'ụbọchị nke taata bụ gịnị? Akụkụ ahụ anyị ndị a dị n'ime nke anyị na-enweghị ike ịkpọpụtanwu n'olu Igbo. Akụkụ ahụ anyị ndị dị n'ime anyị anaghị afụ anya, that is some inner parts of our body nke anyị enweghị ike ịkpọpụtanwu n'olu Igbo. Ndị dịka kidney. Ọtụtụ n'ime anyị amaghị ihe a na-akpọ kidney n'olu Igbo. Hey, ọ gara ụlọ ọgwụ, a sị na kidney ya na-enye nsogbu, a sị na kidney ya na-enye nsogbu na ndị otie. Anyị amaghị na kidney bụ gịnị n'olu Igbo. Akụrụ. Kidney, akụrụ. Ya bụ ọ bụrụ na ị maghị ya, mara ya taa na kidney n'olu Igbo bụ gịnị? Akụrụ. Nwanne ya bụrụ gịnị? Liver. Gịnị bụ liver? Nke ahụ onye ọbụla nwe ya. Umeju. Ụfọdụ na-akpọ ya umenju. O si na ka ndị si akpọpụta nke ha. Umeju anụ, umenju na ndị otie. Ọ dị mma. Nke ọzọ, marrow maọbụ bone marrow. Gịnị ka ọ bụ? Ụmị ọkpụkpụ. Nna mana ụmị ọkpụkpụ, marrow bụ ụmị ọkpụkpụ. Ọtụtụ amaghị ya. Ya bụ Maria taa, ụmị ọkpụkpụ. Ọ dị mma. Ka anyị gaa n'ọzọ. Nke ọzọ, cervix. Nke ahụ na-adị n'ahụ nwaanyị. Ya bụ gịnị? Ọnụnụ akpa nwa. Ọnụ ya ka a na-akpọ gịnị? Cervix. Nwaanyị dị ime na-eme ihe a ga na-esheki bụ ọnụnụ akpa nwa ya. Hey, ọnụnụ akpa nwa emepego ka a mara na omego gịnị? Omepego. Ọ bụrụ na o mepechago ọfụma, nwa nwee ike eme gịnị? Pụta. Ọ dị mma. Cervix, ọnụnụ akpa nwa. Nke ọzọ, intestine. Gịnị bụ intestine? Eriri afọ maọbụ mgbịrị afọ. O si na ka ndị si akpọ. Eriri afọ maọbụ gịnị? Mgbịrị afọ. Ya bụ intestine. Nke ọzọ, skull. Ọtụtụ n'ime anyị amaghị ihe bụ skull n'olu Igbo. Skull bụ gịnị? Okpokoro isi. Ya bụ gịnị? Skull. Ya okpokoro isi mmadụ a. Ewepụ ntutu na ndị otie, ọfọzie gịnị? Skull. Ya okpokoro isi. Ọ dị mma. Nke ikpeazụ, tooth gum. Gịnị ka ọ bụ? Anyịrị. Gum. Anyịrị. Gum. Tooth gum. Anyịrị. Amụọ nwata ọfụrụ, ọ na-epu eze. Tooth gum ya ga na-akụ ya ọkọ. Ya bụ asị na gịnị? Na anyịrị na-akụ ya ọkọ. Anyịrị, tooth gum. Ọ dị mma. Ama m na ihe mmụta nkụzi nke tata bara aba. Ya bụ gbaa mbọ tụsa ozi a biko. Ka ị na-enene m, ka ị na-eme share ozugbo. Ka ị na-enene m, ka ị na-eshare. As you are watching me, please keep sharing this video. Keep sharing. N'ihi na o nwere ndị ga-amụta ihe na nkụzi a. O nwere ndị amagha otu mkpụrụ ihe, ka esi akpọpụta otu mkpụrụ ihe n'olu Igbo. Keep sharing biko, mee ka ihe nkụzi a rute ha aka. Like as well. Biko, like, follow this page, like this video, then comment.
achọrọ m ịhụ ya kọmentị. Ọ ga-adịkwa n'udo ga ụbọchị ọzọ. Aka m bụkwa nwanne unu nwaanyị Lọlọ Ogechukwu Ifeanyị Mmadụeke, ugokwu dị ya n'azụ. Ka emesịa.